na ihe o ji akachi the ladies onwe nke ọ fọọ like onwe ka ọ bụ na hapụ na door na-echi ya ka ọ gafee ịmago ọ na-agafe ọ nọrọ ebe ahụ tie ekene@yahoo.com ọ gawakwa Yeah. Oh yes. We're back again. So to our 7th law, the debate. Oh yes. Yeah. Where were we? Yeah, in a walk maka the girl, the lady for na Bob and Bruce in a jeep, Nadia. They don't want the too sharp, a brilliant a jeep, Nadia. Okay. If you remember we had in there. So yeah, so right there I had to tell myself the truth. Confirm. So, which brings us back to what we were talking about earlier on. All right. If you know that now, if you know that now I'm talking about on a dating market, right? Okay. Confirm. Not people that are already married, people that you are looking for. Yes. And they're looking for, okay. So, yes. Na that level, number one thing you got my gosi no be asekwanala onwe ga ase maka back a problem I need to see bido. Thank you. Don't lie to yourself whenever you are looking for your partner. Your partner. Do not lie to yourself, because that lie you tell yourself right now will still manifest later. And deal with you. Yeah. You tell yourself now is the best life you ever live as you're going into happily ever after. Yeah. Because if you tell yourself the truth, you're living you'll be living according to your means. You have a standard. You already told yourself the truth. You have accepted. You have accepted the truth. That reality is inside your head. Oh yes. It's like every morning you wake up, they recite. You're like, oh, onye na-achị nụ Kedafia. Can you for example to Anthony Joshua nọ na. Okay. Ọ bụ na I buru a lady. Isi na na crush ya na Anthony Joshua. Crush dị iche. Okay. E crush cha ijezuo ike. You are free to crush. You are free. Ọkwa crush nya ikpolu ISC ga-emerebe na crush you were take his picture. Nwadi ya na wall. Two please that. He crush ya too much. I lie out what way now. Onye nwa amanla deli ebe ka ị nafere ona nwoke na-eti ọkpa ni dikazi egwu ya na dikazi ebe ka ị na kwa mgbe ọ bịa Nigeria fọrọ je kwoti ya na runway side o si apụta oche ebe ahụ okenesi ha ka fans na-aga aga enwe ụmụ obodo nna abụ nje like nje ime show n'ime obi m nland ya n'abade enwe some girls m ga-afụse disi ya na enwe ka ha ga-esi dobesi onwe n'ime obi m amago m na ndị abụ ndị n'ime obi ha na-asị na na amago flavor it could be me na feel flavor ka ọ vụrụ ụzọ fom na iru it could be me nne ha anya amago m that feeling ịghọta. Okay. Amago m the feeling amago so nne ha anya na land na nne ha anya so na-ekenekwa ka fans ịmago na-ekene ka nne-enekwa anya enwekwa nke dị anya ịmago enwekwa ka enweghị na inwe ike igwu anya gwupụkwa ọ bụrụ anya ka ọ kachi o were jebe ịghọta. Ate memory I'm calling out before we continue. I want one senior man, one senior Congo. One senior Congo, one.
ịbago na ihe ọ na-achụ na nwaanyị adịrọ mana ọnụgo nwaanyị mana ọ ka na-achụ nwaanyị ọ sị na nwunye ya amago nwunye ya na-esi ya bumper to bumper and he a high profile man you know so mana ozigbo oke mbi mana so n'ihe ọ na-emezi bụ onwe ka o si jee ihe onye ama ịmago afịa bụ ekene bụ afịa mana achọghị m ịkpọ ya afịa eji mara ekene bụ afịa ya so ọ sị na ihe ọ na-eme bụ ọ na-agafesi na ihe o ji akachi dị ladies onwe nke ọ fụọ like onwe ka ọ bụ na hapụ na door na-echi ya ka ọ gafee ịmago ọ na-agafe ọ nọrọ ebe ahụ tie ekene@yahoo.com ọ gawakwa okwu ekene@yahoo.com okwu na ịdị sharp iwezie mail wee nwunye ama mma ị ga-adị surprise enwe ndị katịrị ya nọ why not enwe ndị ya katị ya na just ekene@yahoo.com ọ na-aga ebe ọ na-aga ndị mmadụ ma ndị press na-esi ya enwe ihe okwu yos ya okwu ime amara onye okwu onye ọ na-agwa so ihe a bụrụ ihe ụmụ nwoke ji ịgbago ele afịa ha so anyị na-ekwu na ị nọ na dating market a then ọ bụrụ na ị bụ nwoke nwaanyị gị na nwaanyị ị nọ na dating market fụ nwaanyị ọ machaa gị mma dị egwu ike ụdịrị ike ị na like ihe niile a na-atọ gị ọ gụrụ akwụkwọ mee ihe niile ị na-onwe gị anya ibe mekaniki ya ihe na-eme ka every month eru ihe dị ka ebe $100 mana ihe na-agụ now ị nara ebe a soro anyị na-eme argument na-ekwu okwu argument na-ekwu isi ọ na-aba mba na-asị I have objection ị nwere objection na why ọ ga-eji cheat ya ọ nwere onye si nya cheat ya o kedu ihe nọ n'obi ịbụ a very greedy motherfucker ma ị chọrọ onye ị na-aja ata afụ very very wicked somebody. How can you want to town what you do no money? Then ọ bụ na ịbụ onwe nke nnu na-ekwu na-akọ na-ekwu okwu Ciara na ọ mụvụrụ future nwa o wee mesịa the guy Russell wee nụbụ ya so ka the Russell nụbasị ya Ciara's life got better. Imago then ya n'ime obi gị na ya na-aka n'ime obi gị taa ịfụbago onwe ka Ciara nke ihe eji ya na Ciara na-azọzi ọnọdụ ịmago ekpe ihe efu ladies a na-asị ihe a merụ Ciara ga-emerịrị m now ihe merụ Ciara ga-eme gị one wee jụọ ihe Ciara nwe one Ciara bụ celebrity jigodo ego n'ọmụma Ciara bụ onye Chineke gọziri agọzi wee ka ha si bi inwe ka ihe ha na-epost amara m ka ha si ebi but with ihe anyị na-afụ ka nsị nji ekwu Ciara bụ onye Chineke gọziri agọzi Chineke necha ya anya chịkọ ngozi onye a wee nye ya nwoke a maka Chineke na ịma ngakwu Chukwu ọgụm wee nye ya nwoke laikere nwa ya a responsible man n'icha ịmaga onye ya anụnwa nọ as a gift owere ogolibe na-emere onwe ya guy ọnakata ọkpọrọ the guy ha pụta aṅụ ọnụ postuo eme nke a postuo ikekwe na-ayị Nnamdị wee fụ na Nnamdị adịghị emebe ọfụma wee sị ihe a Nnamdị na-eme ka ị puluo Ciara ọnụ Nnamdị iwe bụrụ onye ala wee sị ka ipuluo Ciara ọnụ Nnamdị wee machapụ na commercial market wee pụta na dating market wee pụta dowekwa onwe gị nke eji aka wee chebere ndị otu Russell ọ bụrụ ekene@yahoo.com ka ị ga
gị mara ụdị ndị a bụ ara anyị na-aga aga. Ekene na-achọ ọtụọ n'ala. Ekene atiawu.com ka ya ọrụ anyị ọ na-aga aga. dobe onwe ịbụrụ nwoke ị na-enene ihe bijezi na Beyonce na control akekwa ha isi abalị Siaga Beyonce nọrọ otu ọta ezi ya onye nke eme imebe gị na Chigbo spare parts ka unu sebe foto dịka sebe foto dịka nya ịbịa si tinye nke Kingdom Queen shit oruzie echi ikekwe Chigbo emitiro up ifubabawa mba ịchọba onye ị na-epulu Kim Kardashian nne iwere ihe instead of use ndị be anyị ebe a bụ emebe example jekobe ukolu n'ebe ndị American celebrities so the moral of the whole story bụ from as in my own understanding because onye mmadụ ekwu ka ọma but ama m na ife abịa n'ife a na-eme n'oringo na ife a na-ekwu n'imagoro anọ ama m ife a na-akọ ejepụgapụ m abụrụ obere mmanwụ ịmago ndị mụ eziokwu people wey know truth ndị mụ eziokwu mana ife m na-ekwu bụ eziokwu ọnwa si na ihe m na-ekwu abụ eziokwu ọ dị free your object but no problem but ọkwa efu ihe m na-ekwu eziokwu na-agba ọ na-afụ ụfụ na ntị ọ na-afụ jaja ọ na-afụ nwansi arụ so ịbịa ịmarụ na ị bụ Asaba base eme ihe ndị Asaba si na ijepụga ka ejepụga inwe ike gbarụzie Benin ọ dị na tufa ejebe na ọrịa gbadawa ịnọrọ na Dallas ọ bụrụ na ihe na-akọntrolu adịghị agara nya achịnye amụghị enu chida achịnye eghe enu chida enweghị ka a napụkarị ihe karịrị $5,000 na-eyi budaba butuo enwezie ka ezigbo ihe si bịa ya owe ifia na ngozi Chukwu wee tinye gị na ndị eji eme example nya etinyebe gị na Sierra ịma gị ejebe de ịnọ na that 10%. Thank you. ọ bụrụ na ị nọ onwe gị anya fụ na ị na-afụ na ihe nọ n'ihe a na-eme na Vegas ị nọ na top class ịmago yes you decide ya na ị chọrọ onye ị ga-enyere aka upgrade ya because when ị na-emeki like for example $100,000 and above and onye gị na ya na-eji emekọ ihe na-emeki let's say 20,000 three good ọbụla ọ sọkwa gị dị in some cases kunu na that marriage or not that relationship ị ga-erunata stage whereby ọ ga-adị gị ka ọ gị ka eme ịdịnwu ebu but eweliwe mana ọ bụrụ gị ka no I'm just saying just ka edobe okwu nnọọ ka ọ ghara dị ka na-ama ndị mmadụ ka asị ị ga-erunata stage ọ ga-adị gị ka nna then onye ahụ nwazie anwa wepụta once because we are all human beings now I look at once in a while attitude that just lay or in nke mmadụ ji bụrụ mmadụ ọ na attitude ahụ pụta how do you respond to it? You got that? That's the problem. How do you respond to it? Now okay, take only with the wisdom in where let's say na Chineke bless you with wisdom, bless you with decency, bless you with a lot of things. You where the capacity or the capability accept to flaws on ya na ekpoko na aga. Kudos to you. Iman ebu nwoke. You got that? Imenwu ya. Iburukwa nwanyị, ị na-make that top money. Bekwa fu nwoke gị na ya emeke o nọrọ na that level. Idi nwo buru na aga ịbụ onye Chineke zitere ezite.
ama m yọta ọ bụrụ na ọ dịrọ possible but na-ekwu ihe a bụ rare cases ihe a ga-abụ a special kind of blessing from above na-ada at this stage ọ na-abịa ọ na-abịa ọsọ ọ na-akata in rare form. yes na ọ na-abụ ọ ya dịka onye isi zọta ụdala thank you that's why ị bụrụ nwoke na-achọ nwaanyị I don't think na ije na-ene anya ego na ọ na-emeki asịrọkwa m na ego na ọ na-emeki ya matara otu ọ bụ na onye ahụ ka ịkwụ n'anya eje then ị nwere other things ị ga-etinyekwu into consideration because mgbe enyi iburu obi gị je na-etinye ego na ọ na-emeki nna a ga-enene ego na ọ na-emeki ya ka m buru load niile nwaanyị na-emeki bụ egudere ego ahụ ọ nwekwa standards o ị ga-adịkwa tolerate standards ya maka nwaanyị na-emeki ego adọkọtara meki ego o nwere ihe ọrụ o nwere level oru o nwere ibu o rute in life o nwere afọ taa o nwere level yes na o nwere ike abụ na ndị a na-adị take nonsense ichekwa na nke ihe na-ekwu dị in order mana onye a na-emeki that's the lady na-emeki more the guy a na-emeki ego na ọ na-emeki automatically ọ ga-calm down it's a norm mana ọ bụkwa na the guy na-emeki kwa higher than the lady you tell me ọ na-emeki higher than the lady because ịma na onye na-emeki ụdị ego na-ekwu okwu ya 3 million plus in a month o nwere ihe o ji nwaanyị na-emeki ego eme yes as such though because nwoke na-achọ nwaanyị na-emeki ego ejighị ego ekwu eziokwu nwoke na-achọ nwaanyị na-emeki ego not just ego na-achọ nwaanyị na-emeki ego ga-ebube responsibility efebe nwaanyị na-agbakeri ya ọ yacha the man anọkata nwanne ya nwoke asị nna asị nsị nwaanyị a na-emeki ụdịrị ego a o wee nọ na this family asịrọ ka akpọpịa iro si na enu obiọra nwanne ya na obiọra nwanne ya nọ mma na ọ nọ na one firm eme ọfụma wee dobe ya nyanwa na-eleka nna ọkpọ nwanne ya nwoke nna Chijioke na wafọ yuo nna ịda agwali nwunye gị okwu ọ na-anụ gị anụ ọrụ gị na-anụ ya ma ọ mere etinye ọnụ ihe niile ihe na-agwa ihe ga-aya erika na ma ọ ma ị ga-etinye ụmụnne gị nwaanyị ị gaa na famili ụbịam dị na ya nna ị ga-aya karịrị ọ bụrụ sọ dị man ị ga na-aya ha enwekwa sense you know the main thing bụ na nwoke ọbụla na-ejekwu nwaanyị ji ego edughị edu so ị ga-aka amụta 100% ị ga-awụsa ọwara utuo ị na-elidi ọ bụrụ gị na-ekpo ị na-akpọ ọwa ọ bụrụ gị na-akpọ ọwa don't mean calm the fuck down but o mean rọkwa ịmago ka ekwukwu eziokwu does not mean na gị nwapụzi nwaanyị because na efu na the man calm down chidozie ya ọnụ n'ala then gị nwa bụ nwoke na ị na-eme ikuku ụdịrị ego a that don't know because nke a ga-abụzi a personal thing to you it is a wicked ata mmadụ afụ instead of ichi ya ọnụ n'ala ndị anyị jee chọrọ klaasị gị ịrapụ klaasị gị maka ịma na ijekwu ndị klaasị gị ahụ gị na ha ga na-atụ nkwụkwa ụmụ nwaanyị nọ n'ahụ ka a ga na-enye gị nsogbu mba na ijide ego asị nwoke na-eme ọfụma ifụkwa nwaanyị na-eme ezigbo ọfụma jidekwa ego nke ya na-eme ezigbo ọfụma ị na-abụọ na-aba ị na-abụọ na-aba asị ka akụmashịa mana o dipende timing onye na-aba mba ga-enwe timing ọ bụrụkwa ị nọ na 35 ị na-abara nwoke ji ezigbo ego mba the woman na-aba nọ na 35 ahụ jikwa ego ni omume ihe nji ego eme nwaanyị ọ na-akwụ nwoke ụgwọ ego nwaanyị ya na-benefit nwoke na ego nwaanyị nwere ego don benefit nwoke ji ego ọ bụrụ na the man enweghị ego si na the guy ga-aga key aka ji ahụ nwaanyị nwere ego eme oke mana chere gị nwa bụ nwoke fụ na nwaanyị ahụ ji ego wee jee n'obi ya ịda anọkọtara jee n'obi ya nwee ihe ịfụ de wee jebe de datin ahụ ịfụ de ji gị n'ọrụ o
because inwe ike jenota nke na control nke dịrị gị too loyal mana enwere ide afụ light ebe ọ nọ ọ ga na-adọlụ gị. I don't know if you get me. Okay, because onye kwu nwere ya nwaanyị ọbụla megide wee fụ ụzọ ahụ o nwere m ihe ọzọ gịnị abuild baga empire, o nwego connections, o nwego things, o nwego side road. If ihe ikwu na gịnị abuild baga. Yes, now probably when you got that person, you know another place. No, building a meaning. No, building. No, Chero. Building a meaning. Because it depends in context in Ekunia. Obuda, for example, check you got a bench here. Obuda, for example, na the girl Jiegonkia, do what Jiegonkege. Una phone wound. Obro king shit, king and queen shit, Gunu Banya already. Yeah. Okay, yeah, the same level. The same now. Upgrading all the and the higher, not much. Or that much. Yes. You know what I'm saying? So now, Guinea Noro automatically, Imana ego mwe kona de. Why ji ego mwe enwe ndi yani yaso. Onwe level on ya. Onwe level yes, onwe level on. Yes, onwe go connections. You want jikwe ego mwe kwa side isi abia. And together with ego no June the stronger than Ofuonyi jide the ego. Yes. You got that? The stronger. Yes, so unabu basa, unabu lose cha. Because now one na power couple. Yes. If for power couple, oku dị na power couple bụ the ndị nwere ego must always find a way to stay together. Because na hamana ije megeribe egbubuwasiri ego ọma ndị mma na ndị na-esikwa n'ọnwụ bụ ndị akwado obere onye mediocre no ha nwa na-esi ndị mediocre na eziokwu truth be told because nwoke na-eme ka ezigbo ego no in top form specialist onwere ihe o ji your money and mass wine up to time in the dating world ihe ọ ga na-achọ bụ scrumptious ụmụaka 24 lọlịmpọm ọ ga na-aghacharụ na-enye obi nwanne na-enye anya so ị ga-asị na onye na-eme eke ude ego a ga-apụta na labor market chọba step father ọ na-abụ kwuo n'eziokwu no onye na-eme eke ude ego mmiri dro stress except Maki all this open ịma enwe ndị ji ego ndị philanthropist na oringai na-enyere ndị mmadụ aka Emmanuel ọmambụkwasọ ka a na-enyere aka mbanya efere ya ndị mmadụ aka ịmago ndị mmadụ aka because ndị a ga-enyere aka erika akarị so a na-enyerekwa ndị mmadụ aka ike amụada enyeka osisi ya ndị mmadụ aka dịka waga ka m werezi onwe m mee example. Okay. Otu amụọ bụ ijele now. Isi m oruo nnọọ time nchi iji settle down. Yeah. Okay. Ka ijele butuo ọwara. All right. Asị m okay. Kedu ụdịrị nwaanyị ya bụ ijele anụnwa? Kedu ụdịrị nwaanyị ị ga-achọta? Maka ihe a ga-aya na side America. Ọ bụ kwa obere ihe. Ịkọ ọbụm with ụdịrị ikpu experience nwere with nri ọnụ dị involved nwoke eriwago ọnụ ịkọ ọbụm esiri ike na ihe nna na-achọ ọya ka nji nnecha onwe m anya ama m na anya efe enyero nnecha onwe m nso isi onwe kata ma ije bọọsụ jee chọọ onye na-enye heart attack o jewe mmadụ nsogbu ọkara m mma ijiri nwayọọ na nọrọ onwe m jiri nwayọọ na-emago na-afagasị ihe nne na-afagasị aka nna afagasị because na onye nwa bịa na ọma nkwewata ijele on-sign ya akwụkwọ on-sign ya dobeka na akwụkwọ gị anyị na achọrọ m ịsaịn ya ma akwụkwọ achọrọ m
Wọ́n ní ilé ẹ̀jẹ̀ èkú ihe a, ikú kàtí ihe ọdún nǹkan dẹ̀ ya. Akwụkwọ ihe na sign. After the 7th law, nsogbu adị, ebụta achọrọ ọmụ. Ihe ga-ededebe bụ onye ọbụla mee cut your cool mee ka adjust onwe gị because enwe nke ị ga-eje echiche ndị tinye onwe gị na high speed inwe jikwu nwa ya esobe ihe ụwa ife ebe ị na-agba speed ka ị meet up. Oh yes. Unnecessary speed. Ife ebe ị na-agba because ịma na na-ekwu ịma na mgbe m bido okwubo okwu a ijele ịma na ebido nkwubo okwu ụmụ nwaanyị filugo fechee na ọha maka a na-agba ọ bụrụ ọha maka a na-agba mba bụrụ ọ balance game ọ na-emetụ onye ọbụla ọ na-emetụ everybody ma nwoke enwe ụmụ nwaanyị gafu a guy mana onye a bụ complete ashawo nwoke ka ọ nọ na ọmame nwunye dị ebe a onye a bụ complete ashawo nwoke nya efe enyere n'ebe dị si idiot nọ ịghọta nya ndị otu ekenati ya gịbetko confirm oke mkpie nya onye enwere mmeta enwe ihe ga-emenwu ya ine onye anya n'ime obi gị convince onwe gị na ọ gịnwa bụ that special being ga-eje change onye a okay ihe kpọkwara ya gịnwa ga-eje change ya and then man, you change mmadụ process. Okay. So are you trying to tell me that you will live your life? Ndogi is gonna be on hold, on standstill. Eh? Okay. And then you now start working on somebody's life. Your agenda coming into this person's life is to change him to become on Asha Warrior. To become you now. To now become nwoke zuzubego senseri ụwa. Ịmakwa na shawo gbago otu ọlago n'uwe kochiche gị anya. Makwa na enwe ka ị ga-esi la erisi otu up and down. Kọmịnị gị ị na-alakwudi nwaanyị ifo dịcha ka ịkọmụ adịka Anthony ga-akpọpa karịa itunuo MTV, itunuo Stracy, itunuo MTA, itunuo guys. Ebe aga ọkwa just ka ịtọgbọ spam. Mbe agwagị eziokwu, Zerag ma agbakago. Imesago onwe gị. Enwe girl mụ na ya jere meke. Nchọpụta na the girl na-use toy. Oh yes. Mwa be jele ngwo onwe m eziokwu maka abụ m onye natural. Atu imago ihe toy ese mo ije di anga enwe ka esi je ije agwọ ekoro ofu anu ufe nata ọbụna e freak lady agbago m imago ọbụna e freak lady gbuga aka n'enu wardrobe popụtesie ngwongwo ọgụ Toolbox. Ma rabbit ma ọsịa na ọsịa mfakwe ya na clitoris ya fakwe ọkọ mụ ọ dịgo ka ọ ga-adị emye kigo m ya ọ smile go nke a hapụ m ya mago nke a normal otu otu that girl na-agwa gị chọpụta na ihe ọ na-eme on the end the girl na-achọ bụ ka mụ na ya dị serious mago ka anyị dị serious na ihe anyị na-eme mkpọ ya si ya nne m ka m gwa gị eziokwu you be a very beautiful girl and all that but nke bụ eziokwu bụ it dị too deep with ihe toys are and okay anyị alago to for like 1 week constant now ikekwe ihe nke nyuzu ga-amụ m wee jee n'ike ama m orukwe 2 or 3 times ihe ndị ọzọ niile bụ ngwongwo ọgụ and nwe kom nwa ataticha agha afọ before nwa kom ọ da anyụ enwere ifo deze mma deze ka nnọkata ọ na-akpọkpọ ofu batrị ọ nọkata ọsị m okay he's coming nwe hope ntiwe mago nkwaịwa na makata ọkwụsị nara ọmụ erie one kind nonsense amụ
Nsi agene. Ọsị m ọkọtụ. Ha! Mụnwa bụ nwa. Animal like ni please. Imaga abụ m pleaser. Maka apụtago again. Kpụgharịbakwarị ya. Ka ọ bịa m ụkọ n'afọ ma bịa kirikiri ụla n'isi. Oh my God. Maybe at least come mama imago moga rekindle kwa ya can go for very beautiful nwa want fine nwa eji eje occasion iburu ya nduru dị nwa pụta imago anya na-awụ na-asị ha da na-awụ anya na-awụ ya amakwu ya nwoke na-afụ na ihe nwoke nye na-eche emegide ha anụ ọfịa before come mgbe na abụ nnọkọtazi chi na-ewu emi mgbe nnọkọta ntaka ihe ofu alụ nna enwe nke njọs jisi ike nnọọ taa ya alụ ọsọkwọ ya maka ọ na-apụ ọnọkọta ọ dị m ka ọ pụọ iche na ọ jere oziwowo ọjọgị bịa is coming ọ na-eshi karị ya na vibrate mụa ime obi m si Chineke biko ọ ga-abịakwa abịa ihe nke abịa ka ma zuo ike defe na ọ kwụsị wee vuru ụzọ wee mụọ nọnsensị amụ ọkọtụ gbuo gị wee kpọọ the girl si ya nne m biko ihe a m na ka anyị na-afụba mbọsị anyị dịrị friki mago nna alụ ọrụ ya karịrị ọnụkata ọsị m onwe nke ọsị m mụfe ngabe ya mago mgbe aka m egbo mago mgbe aka m nna ịma mọzụlụ a na-adị saịdị a mọzụlụ a isi aka mọzụlụ niile ọmụkwa ọ mekata ọ dị m ka ọmụ chega dada m chewewe na izikọ anụ ọbịa mmụọ nwaanyị ọkọ mmụọ otu a o mechazie kọm mbụ n'akụkụ na-enene ya ọsị m are you not going to come? Nsị kedu ihe aka na-akọ mụzi imetigoro ihe ihe na-emezi bụ mana ịmago sọzi eme ya bụ ọ na-adị ọ dịwakwa a bit considerate ọ na-emezi esoje ọ laruzie ụlọ na-emeta ka dị ka ebe 5:30 isi ma anyị ga-ebi n'ihe taje n'ọma mere mbi itezie that early morning amụma kekima mgbe dị amụm na 5:30 isi so dị na mma ịmago one that 5:30 isi arụzie just ịmago mbata na arụ ozugbo ntụgharịa ojide m ịmago ya nwe iwet ada abụkwa problem n'ozi kom bụ ya isu o wetọ ịmago ruo ya aka obere rukwu ya aka ya maayọ kirikiri ọla n'isi ebe a awekinuo ya ịmago machaka ịmago machacha ya ruo ya ka ya ụkọ n'onu were eze mgbe ịmago agacha ịmago ebe a ya ọtọ mecha metu ịmago gbata na achịkọchịkọ nwee belu nnọọ ka ya rekpunye nnọọ slide nye ojebe ịmago ngharịa landslide ịmago landslide ihe ngara akụ m n'isi bụ ebi ozugbo ka m zuo ka ọ mecha jikwa ọzọ n'isi otu ahụ akụọ ya travel na wata ngwa owo m eziokwu mmemenwu nke a so mụ na ya kpaa ya kpa ya na-emeba anyị nọkọtazie ajọsakwa jee on date nata pụọ nọkọta ifo mụ na ya dị na mma enwe ụmụ nwaanyị ga-abụ gị na na-eme ka ịfụ na ịma ụmụ nwoke chee na ụmụ nwaanyị a uche ha adịrị ya ikpu eziokwu amara ebe esi enyere gị aka na ozugbo
mana ịbịa eje na-eche nọ nke ka iwe ịsaba ya by love ma ụmụ ya na-akọgheri ị na-eme ya ka onye ọ na-asị ya by love ịbụ onye ala then ruo n'ọrụ ịgba ọsọ na-agwaga ihe a na-eme ka because ihe niile anyị na-ekwu ego mana ihe anyị na-ekwu nwaanyị na-eme ka ego nwoke na-eme ka ego ejebekwe the other side mba mgbe a ga-abezi na the other side ọsọ ga-ata nsịgara this law before asaghị anya nsogbu ga-adịkwa before ijecha ije the law ihe na-ekwu na ya karịrị because ijebekwe side nke ojege na ikie nna agwago na all the goodies dị ka irie because ihe niile a na-eme alụ ọrụ emeki 100,000 agha nwụdị n'ọrụ a ga-ata ego n'ọnụ ga-ata ya n'ọnụ imecha ihe niile a unu na je mekicha ego gịnị eme a ga-ata ya n'ọnụ a ga-emekwa travel a ga-ejekwa Bahamas if the worst part bụ na ijidere ya n'ego ife dị mma ga na-abịa gị n'akụkụ anụrụ anya iji ego fede ụkọmara ihe idrozi na-achọ achọ ụmụ nwoke n'ebe a ga na-aba mba ụmụ nwoke n'ebe a na-aba mba ị nọrọ na kategori ndị dere akwụkwọ ị na-aba mba na-asị I object ị nọrọ na kategori ndị dere akwụkwọ ị maa na ndị anwa ada eje achọ mmadụ ka asịzịa na ịmara onwe ya bụ na oke mkpi nọ mapụ je na-achọgharị na-eme ekpebi hello ka onye ala nọ na streeti no ndị nọ na disi ebe a nọ na-abụ ha pụtara na nwaanyị a na-asị call me, this is my number, hi, do na DM ya, they are just around him, all everywhere. One thing, even Waga self, why na-alụ ọrụ, why na-make that money? It didn't go no supply na-make. Ọmanwe option the man ga-enwe. Ọfụkwa, ọ ga-enwe nwa option depending on. Ọmanwe nna ka ekwuo ya ka ọ bụrụ eziokwu, o nwere option the man nwe. Nwoke na-emeke 100,000 na nwaanyị na-emeke 100,000. Icheki DM ha na-abụ. Ndị ga-anọ na DM nke nwaanyị ga-abụ low income guys na-enweghị ego. Then ndị ga-anọ na DM nke the guy abụrụ sharp babes ga na-esi ọnwụ. So who has more better option? Kwa eziokwu. Ihe ikwu bụ eziokwu sha. Because the girl ji ego ndị ga-anọ there chakrimite boys. Most guys self ji ego, most of them na Nigerian contest. Most of the ụmụ nwoke man na the iji udere ga ha ga na-agbachata oge ọsọ. Thank you. Mago ka ndị ba ụmụ ba. Itiwe ọnwụ mebe na ịdị egwu na ịwara anya. Why you get that deal with you? Gụnwa yigoro nwoke ya nwoke 3-4 years ọzọ. Mebe na scum ịmago. Akwa ya ta ụmụ ife ni onye na-eti mena scum ọ nwekwa onye na-alị ya na-asị m mena scum nwaanyị na-ede datin ọ nwegodo onye na-alị ya by for now na ọ nwere mgbe one guy ga na-alagodi ya jide na-edobe na-awọ m kuntus wee na-ekwu mena ọ bụ na ọ nweghị ya o debe toy na-akụ o debe toy na-akụ ọkwa nwoke ka ọ ga-echetakwa ofu amụ. Thank you. Because because that toy ahụ iji ọ ga-enwe onye iji mental peace ya were eme ya. Yes na ya anọkata come all of a sudden. Alabgo before na IS chọta ofu idiot wee tinye n'isi ịkọm ọ jere kwere onwe ya na mmụọ ejebe onwe gị na mmụọ nke gị. Yeah, because ọma nnọkọta were nnọọ okpokoro rọba kọm ọ dọrọ possible. So oke mgbe ejichi anụ m nwaanyị ahụ ji ude ego a na-eme ụdị mkpọtụ ahụ. Ọ bụ na ọ ka mụrụ dan ịma ife ọ ga-emezi ọ ga na-esizi ọnwụ wit tọị ahụ ya na ya anwụzi ya tọị ya na nkịta goluzie nkịta ochuzuo ma nkịta ma ọ pụsi ochuzuo ijijara dog or cat you buy and die alone gịnị ya na-anọzi mago ụwa agwụzi ya. enwe nke nwaanyị bi na enwe nke bi n'ebe side ebe ndị o nwere nwa pusi
onye ka nne kata si ya biko nya nwunye kane m ofu pusi enwere pusi nwariba n'aka ọsị m na ọ ga-akpọnye m ọ ga-anwụnye m ofu pusi so na-eme mgbadata na echelu sometimes ọkpọrọ pusi ya gafere na-asị nwaanyị nke a suya nọ ife ebe ọ na-abụ nwe mgbe ihe mee one time ọ bụ ịbịa complain bụ ya carry everywhere ọ na-aba mba ihe na-akụ m n'isi nwaanyị akwa ofu ihe ga-ebe ishu anụ ka o reduce bagro ya na mepee ike ka etinye ya mụ na ara ya otu ka ọ ka mụda nwaanyị na-esi ọnwụ woman ọ na-asa ọ dị haggard and aggressive with nwa pusi ya so aka anya mba aka sign bara m mana ihe mee bụ na anyị ga-akọntinu kwa ya next Sunday onwe ndị nwere objection ha bịa I need more objection ka m wee deju objection ka hapụ ịsign akwụkwọ a waga dobeke na akwụkwọ ga mana nene ndị detara akwụkwọ bụ ndị isi ọganụ ndị isi ọga wetara akwụkwọ ka e mere ma ga-sign akwụkwọ ife ga-adịkwanụ mma ifro ka esi kwuchie ya taa some people ghọta na enwe level by level mana ịmara na enwe ndị onye nwe aka enwe ndekwa anyị na ebe a nne ka njụọ mma ma onwe nwere objection onwe nwere objection biko nwere objection ịbụ na ị nwere objection just tell them objection na comment section nwaanyị ka nchọ achọkwa m nwoke because ị bụrụ nwoke bi ebe a mma ajụkwa gị ajụjụ mma ajụ gị bụ ego ole ka ị na-eme ka ị na-eyi ọ bụ na ị nọ na that category ị pụọ ịsịkwara na mkparị ọbọkwa onye nke ji eje cheat ọka afada ga ọfefu ya ọ mapụtara ma Igbo land ọ mapụtara ozugbo biko na ya ma Igbo land ọ pụtara ozugbo biko na ada cheat kwa na nke ọ na-akwesịrị ị na-echiti wee si oke wee jụọ ya si ya nyanwasị ma ya na onye bi ya nọ si wee jụọ ya na sinsi nyanwa nọ chiti n'ugo onye bi ya o wee sị na ọ nwe ebe ọjọọ ọ bụrụ na ọ gụrụkwakwa ka nne na iru ya dị ka onye lachacha wee jụọ ya so n'ime obi ya ihe na-ewute ya wee bụ na nwaanyị ya or something kpọtara mmadụ meziri ka ọ na-eme mee ka ọ mee nke a bụkwa ya nwa ka ajụbekwado woman ka ọ kọọ so ifuru na ọ nọrọ na position ikwu anything o need to calm down imago ka ọ calm down mana ọ bụ na mgbari ya nkịtị ọ ka bịa ebe a na confuse ndị mmadụ kwuchasị ya mee mkpọtụ ịghọtago so kedu onye a na-esi you are drunk bịa tinyere m ọnụ n'okwu ka anya dogo edo ihe ngwa ha bụ ị na-abịakwa objection kwado onwe gị ọfụma mmemekwa ya ndị dere akwụkwọ bụ ndị ji ego so gotta pay some respect ijere ndị detara akwụkwọ ji ego bụ ndị ibe pay some respect iche bi objection kwado onwe gị nwee things to back yourself ọ bụrụ ajụọ gị ajụjụ isi na ị lara ọtụ bịa ebe na-abara m mba na nwoke ekwesịrị ịdị na-echi mgbe ịnụ nwaanyị ejide ka ichiti ịdara ya maka ịnụ nwaanyị ịdara iwu nwaanyị eji ejide gị ịdara iwu onye ala ejide dị ihe ejidere ka iji echiti mgbasa bụ na eji echiti ka ịdara iwu ịdara iwu ịma na ịma mmenwu ihe nọ na ịga na-echiti na ọmọkwero gị ịgbadata na saịdị anyị nọ na dating market na-akwụgharị nọ na saịdị anyị ndị ọkwero ejuo anya sị gị biko achọọ m nke ọ ga-abụ ruo echi si na Chinedu sị gị ịmago ọ bụrụ nke onwere onye nwere objection biko na-ewe n'iwe ọ bụrụ nke ekenat@yahoo.com ịmara ndị ekenat@yahoo.com ka nkụ ha jiri everywhere nna ịmakwana ihe a na-ala na the dating market ọ rabaya ndị mara adịkwa abụ onwe ha nke bụ eziokwu waga dating market anyị nọ ọtụkọ onye ọbụla echi ịnụ nwaanyị jee ibe ụlọ jee nụọ nwaanyị zuo ike kwado kwanyere chọrọ onye bụ level ị na-achọ ịnụ nwaanyị